Hello, everyone. Hello. My name is Linda. I am a registered nurse and I have my doctorate degree in that field. And my passion is education. I usually conduct my lessons. So, if you just join in the channel for the first time, I do conduct my lessons in Igbo language. And then at the end, I will summarize it in English. So do not hang up, please stay put. Okay, so I will go ahead and switch to Igbo language now. So remember, at the end, I will then summarize it in English language. Ndị ebe anyị ndewonu ndewonu kedu ka unu mere o unu abọọla chi ma mma no daalụ no kano. Ihe anyị ga-agbata ụkwụ na ya taa bụ ihe ndị bekee maọbụ ndị oyibo na-akpọ pancreatitis. Ọ ya ka anyị ga-ekwutu taa. And abịa na ihe pancreatitis ahụ, ọ dịkwa n'ụzọ abụọ. Enwe acute pancreatitis, nwere chronic pancreatitis. So ihe m ga-agbata ụkwụ obere na ya taa bụ nke a na-akpọ acute pancreatitis. So ọ bụrụ na ị laghachite azụ gaa gee ihe mmụta nke m mere maka ọrịa shuga, ị ga-ahụ ebe m kọwatụrụ maka ihe gbasara pancreas. So pancreas bụ onwe ihe nọ n'elu afọ ebe a. Ọ gawakwaranụ site n'ebe aka nri bụ ebe isi ya dị, ya ọ gawazie gawa bịa n'ebe aka ekpe, beta ọ ka ibu n'ebe aka ekpe. Ọ ya mere onye nwere pancreatitis nwere ike nwee afọ mgbu n'ebe afọ ya, n'elu afọ ya, ebe aka nri maọbụ ebe aka ekpe bụ left. So pancreas ahụ na-arụkwanụ ọrụ dị iche iche. Okay, ọ na-arụ ọrụ dị iche iche. Ọ ya bụ ihe na-ada ewepụta insulin. Ọ bụ na insulin ahụ bụ ihe na-aga emepere selụ nọ n'ahụ anyị ụzọ ka ihe anyị riri eri mgbe ahụ ọ ga-eghọzi glucose, ya banyesie n'ime selụ ga rụwa ọrụ nye anyị ikuke. So onye pancreas ya anaghị arụma ọrụ ọfụma, ọ ga na-ewepụta insulin ahụ ga na-eme ka glucose banye n'ime cells. So then enwezie ọtụtụ glucose buru ibu na-akpagharị n'ime ọbara instead of ịbanye na ime cells ahụ, ya nọrọzie na just na-awụgharị nnọọ. So ya bụ abịa sị na onye ahụ nwee na ọ dị diabetic maọbụ na o nwere ọrịa shuga. Okay, so ya bụ ofu n'ime ihe a bụ ihe na-adị akpata like ọrịa shuga nke abụọ. Maka ịga ke lesson m emere m ọrịa shuga ma nke mbụ ma nke abụọ ma nke ndị dị ime, ha dịtụgasị iche iche obere. Okay, so but ihe m ga-agbagide n'ụkwụ ya taa bụ ihe a na-akpọ pancreatitis. Ọ bụ mgbe pancreas ahụ bịa nwee nsogbu, bịa nwee ọrịa nke ya so ya bịa nwee nsogbu nke ya, bịa dị inflamed, bịa nwee nsogbu ka m were ya n'ahụ ọjọọ dị pancreas. Okay, so nke akwana a na-akpọ acute bụ mberede. Pancreatitis ahụ nke bịara nnọọ na mberede, onye ahụ ebido nwee afọ mgbu n'ebe aka ekpe na aka ọjọọ. Right bụ aka nri, left bụrụ aka ekpe. Ụfọdụ akpọ ya aka ekpe, aka eche, aka ọjọọ. Okay, the left side. So ole ihe mmadụ nwere ike iji matakwa na o nwere ike ịbụ ya. Okay, but before m agawa n'ihu n'ihe mmụta ya, especially ndị bi n'ime village ma ndị bi n'obodo ihe health adịchabe nke ukwuu, ihe m na-achọ ịgbagide ụkwụ bụ mgbochi. Because ụfọdụ ọrịa ndị a ọ ga-enye nsogbu ịgwọta ya n'ime village maọbụ n'obodo enwechabụ oke ihe ọgwụgwọ dị iche iche. So ọ ya bụ ihe ọ ka mma na imere ka anyị ga-emenwu nwere ike gbochie ihe ụfọdụ ndị a. Ụfọdụ ihe ọ n'ụwa ka anyị nọ ịghọtago. So ụfọdụ ihe anyị ga-egbochi but at least ka anyị na-emenụ nke anyị ga-emenwu ka mmadụ. Okay, so ọ ya bụ ihe m chọrọ ka onye ọbụla cheta. So now ka agakwa n'ebe ihe a na-akpọ clinical manifestation. Olee ihe ị ga-ahụ ga-amata ewu nkwara ike bụrụ pancreatitis? Well, onye ahụ nwere ike na-enwe ahụ mgbu like I said, ebe afọ ya, elu afọ ya, ebe aka ekpe. Otu ahụ afọ dị, ịbịa kewaa ya ụzọ anọ, were otubo maọbụ otubo, okay, navel
belly button, ya bụrụ your mid, okay, ya bụrụ your marker, ya bịa were kewaa ya otu, kewaa ya otu. So ebe aka ekpe, ama m ọ bụ na ị na-ele anya na ihe ekwentị, o nwere ike ebe m na-eme aka ya dịka ọ bụ aka nri, bet ihe a bụ aka ekpe mụnwa, okay. So ebe aka ekpe, ebe afọ aka ekpe gị ahụ n'elu elu, onye ahụ nwere ike na-enwe mgbu ebe ahụ, na-enwekwa mgbu n'azụ ya, okay. Ọ bụrụ onye ahụ rie nri dị oke mmanụ, o nwere ike ya enwe ahụ mgbu ahụ ebe afọ ya, ma ọ bụ mgbe ụfọdụ ya gawaruo ebe azụ. Mmanya, onye ahụ ṅụọ mmanya ọkụ ya omenwe, okay. Onye ahụ nwere ike na-enwe ọnụ oruru a na-akpọ nausea ma ọ bụ vomiting, ịgba agbọọ. Onye ahụ nwere ike bịa luzuo weight. Then ọ bụrụ ndị n'ebe nwere stethoscope a na-anyanye na ntị, ma ọ bụ onye nọọsụ ma ọ bụ onye dibịa were ya gee, o nwere ike ọ ga-anụmacha ebe afọ ya na-eme mkpọtụ. Then ọ bụkwara eme lab dị iche iche, lab test, ihe a na-akpọ white blood cell agbago, glucose kwa bụ ihe shuga abịa gbagokwa. Chetakwa na pancreas na-enye aka iwepụta insulin na-enye aka mepe cells, okay, mepere ha ụzọ, mepe ụzọ ka glucose banye. Ebe ọ bụ na ọ na-arụzi n'ọrụ, glucose ga-ejuzi na-akpagharị n'ime ọbara, okay. So echekie blood sugar onye ahụ, ọ ga-adị elu. O nwegasị ọda test dịgasị iche iche, ma nke a na-akpọ lipase, nke a na-akpọ amylase, okay, because pancreas ọ na-eme mmadụ richaa nri ya ọbịa secrete gasịa, okay, ihe na-enye aka ka ihe anyị riri eri ka o nwere ike gaa nke ọma, banyesie ebe o kwesịrị ịbanye, okay. So o nwekwa ihe a na-akpọ calling sign maọbụ tonal sign. Nke tonals ahụ, ọ bụrụ ịtụgharị onye ahụ n'akụkụ ya, ị ga-ahụ ebe akụkụ ahụ ya ebe a nwere ike ya enwe discoloration, dịka onwe kọlọ dị iche, okay. So beta ịhụna na ọ bụrụ onye na-eji oke nji, o nwere ike inyetụ nsogbu ịchọpụta, okay. Then o nwere nke a na-akpọ calling sign. Ile anya ebe otugbo onye ahụ nwekwara ike nwee discoloration, ya dịka ọ dị daka, o jiri njikarị. Now, olekwanụ ihe ụfọdụ nwere ike ịkpata ihe. Enwegasị ọtụtụ ihe ma ahụ mmadụ akwa a na-ekwu dị complicated, ọ gbagojuru anya mgbe ụfọdụ, beta ihe ụfọdụ nwere ike ịkpata ya. Ọ bụ na o nwee ihe mberede mere pancreas, okay. Then ọ bụ na o nwee ọrịa bata na pancreas, ọ bụ na mmadụ nwere oke calcium n'ọbara ya, ma ọ bụ na mmadụ nwere oke ka mkpọrọ ya cholesterol, okay, cholesterol ya dị high. Ọ bụ na o nwee ihe metụtara gallbladder, ma ọ bụ mmadụ abịa nwee gallstones, stone nọchisiri ebe ahụ, stone nọ na gallbladder. So then one of the main things kwa ndị ihe mmụta nyochasị asị na eruchara ebe 25%. Ọ bụrụ iweta mmadụ 100 bịa kee ha ụzọ anọ, n'ofu ụzọ ndị nwe pancreatitis na ọ bụ mmanya ọkụ kpatara ya. So ịhụnanụ, onye na-aṅụ mmanya ọkụ ya jikwara nwayọọ, okay, ya jikwara nwayọọ. Alright, so olee ihe a ga-eji yekwa n'aka ma ọ bụ na onye ahụ enwee na pancreatitis? Again, cheta ihe mụnwa na-ekwu bụ ka ya lee otu a ga-esi gbochie ihe ndị a. Ịhụnanụ, at least nke mmanya ọkụ ahụ, 25% of people nwe pancreatitis na mmanya ọkụ. Onye makwana onye ga-abụ dị 25%, ịghọtago? So at least nke ahụ bụkwa ihe mmadụ nwere ike igbochi. Ụfọdụ ihe ndị ọzọ mgbe ụfọdụ mmadụ agaghị egbochinwu, but at least nke alcohol ahụ mmadụ ga-egbochinwu ya na at least onye ahụ mmadụ emenụ nke ahụ, ịghọtala? So mgbe ahụ ọ bụ na onye ahụ enwe na pancreatitis, enye na onye ahụ nri, enye na onye ahụ mmiri until ahụ ya bịa, until ya adịta ya ma pụta. Onye dibịa, onye ụka dibịa ga-agwagasị gị ihe ndị a, because ị na-enye onye ahụ nri na mmiri, pancreas ebidokwa na-arụ ọrụ, na-achọ ka o secrete enzymes ahụ na-enye aka digest food, okay. So so ya bụ ihe mere. So ọ ka mma na-enye gị onye ahụ, ọ bụrụ onye ndị na-ebe a ga-start nwu IV tinye drip, ọ ya bụ ihe ka mma at that time, mgbe ahụ onye ahụ nwere nsogbu ahụ, until onye ahụ bịa dịtụwa beta, then enwere ike bịa nye nwa ya ma nri ma mmiri.
kwesị mgbe ahụ ihe ahụ na-eme kwesị ịṅụ mmanya ọkụ. Then enwere ike nye onye ahụ ọgwụ ahụ mgbu, like I said, ịmana ihe ọbụla eriri eri mgbe ahụ ndị onye ahụ nwere ike na ọrụ a na-eri ya na-agba agba, ndị ịmana na pancreas a na-arụ achịkwa ọrụ ka o secrete enzymes ndị ahụ na-enye aka digest nri. So ọ ka na mma inye onye ahụ ọgwụ ọbụla ga-enye ka ọ bụrụ through the IV. So ọ bụrụ ndị nwe ọgwụ ahụ mgbu nke ga-ebanye na IV, ọ dị mma. Ihe a na-akpọ vitamins, ọ bụrụ nke a ga-aṅụ nke a ga-agbanyenwu maọbụ tinye ya na drip, ọ kakwa mma. Then onwe ihe a na-akpọ proton pump inhibitor, example bụ Protonix, so nke ahụ enwekwara ike nye ya mmadụ. A na-enwe ya na IV, nwe na PO, but like I said, mgbe ahụ onye ahụ nwere acute phase ahụ ọ ka mma na-enye ya through the IV. So let me summarize this in English so we can wrap up, okay? So what I'm talking about today is what is known as pancreatitis, all right? And acute pancreatitis is what I'm talking about because we have acute and chronic, okay, inflammation of the pancreas. And the enzymes will escape into the surrounding tissue. So remember when I did my lesson about diabetes, if you haven't watched that one or listened to it, you can go back and do that. I explain a little bit more in depth about the pancreas, okay? So it's right on top of the abdomen right here, okay? So the head starts from the right side of the abdomen and then going to the left, but it's more on the left side. And that's why when someone is having that acute, sudden attack, they may be experiencing pain on the left side of the upper quadrant of the abdomen, and it may radiate to the back. Okay, so those are like some of the things someone may see. Those will be the clinical manifestations. And also, if someone eats food like fatty meal, if someone drink alcohol, they may experience the pain. They may experience the pain. And someone may be feeling nauseous. Somebody may be vomiting. Someone may start losing weight because they can't keep any food down. If there is a stethoscope, maybe a nurse or a doctor, they listen, okay, they may have decreased bowel sound. They may have difficulty hearing the bowel, the gurgling sound of the bowels. And then also if they drop blood levels, they may have elevated white blood cells, and the glucose level will be high. Remember the work of the pancreas, its job, one of the main jobs, remember, it secretes insulin, which helps to open the cells for glucose to enter, right? So then if pancreas is sick now with the acute pancreatitis, then a lot of glucose will be roaming around in the blood instead of being inside the cells, okay? So they will be just roaming around in the vessels. So then if you draw blood, the glucose level will be high. Also, what is called amylase and lipase, those will be high, all right? So remember now the pancreas is very sick. They help to release some of these enzymes that help to break down fat and break down protein and break down carbohydrate when we eat them, okay? So, and the amylase and lipase and protease, those. So, and then another sign that someone may see, actually those, if you see the signs like Turner sign and Collins signs, those two signs are indicative of pancreatitis. If you turn this person to their side, it's Turner's side. It kind of sounds, you remember Turner's side sign. So if you turn the person to their side, you may see like a bluish discoloration of the flank area. Flank area is like right here towards the back side, where the kidneys are. Okay, so if you turn the person, it may be like bluish. It may be a little bit difficult to see with a dark-skinned person. And then the Collins sign is like a discoloration of the umbilical area. Okay, and the causes. Let me talk about the causes of the acute pancreatitis now. Okay, so we have a lot of causes like trauma, if there's any trauma that affect the pancreas,
what is called cholelithiasis, when there are gallstones or pieces of bile that form in the gallbladder or the bile duct, which they are mostly common in women. Also biliary tract disease, if there's any viral or bacterial disease, if the person has hyperlipidemia, hypercalcemia, these things can cause acute pancreatitis. Now, according to this study, according to a study done about acute pancreatitis, 25 up to 25% of acute pancreatitis is caused by alcohol use. Alcohol, 25%. So if you bring 100 people, 25 of those, okay, that have acute pancreatitis, that is caused by alcohol use. So that's a big thing to think about, all right? So now, what are some of the interventions? Well, remember, because I'm trying to reach people, even people in the village, people in towns, that healthcare system is not very good yet, okay? Because depending on which part or where you are in the world, so acute pancreatitis may be taken care of, like quickly. There's high functioning emergency rooms and ICUs and all those units, that can take care of these things. You can just call 911 and then ambulance will come. But in some places, it's not like that, okay? It will even be difficult to find a taxi sometimes to take someone to the hospital, right? So that's why I usually try to focus on prevention, okay? Prevention. So whatever we can do as humans to try to prevent problems, let's try to do that. Sometimes we just can't, okay? We live in a world that is not perfect, all right? So, but whatever we can do, let's do it. At least since we know that alcohol use, is not really good, especially excessive alcohol use. So if you drink alcohol, try to slow down a little bit. You don't want to get this acute pancreatitis, because it may really, if care is not taken, it may result to something very serious. And you may be in a place where doctors are there, they know what they are doing, but they don't have all the resources they need to take care of you, all right? So some of the interventions, like if someone has acute pancreatitis already, avoid alcohol, all right? Withhold food and fluid during that acute period, but they have to maintain hydration. So then it will be through IV fluids, but the doctor will be the one handling these. Pain medication may be given, vitamins may be given, but these, during the acute phase, it will be better to give this through the IV. Also, medication known as proton pump inhibitor. An example would be Protonix, so that will also be given, but that's better given through the IV route, all right? So until the person gets better, then whenever they are in shape or in a good shape to take PO again, then these things can be given PO again, but the doctor will be there to guide. All right. So that concludes my lesson, but don't hang up yet. I'm going to sing a song by Bro Abraham Edozie. So, but before I sing that, let me read the Bible passage. It's Psalm 22, verse 28. It says, "For the kingdom is the Lord's, and he is the governor among the nations." Wow. Okay. So the song for today, this song is actually saying that the peace that God gives cannot be expressed. His love is beyond human understanding. No one can give his kindness. It's just too much. He deserves our praises. Now let me see if I can sing it for you. Imama Chukwu, ọ na-apụ ịkọ ya, ịhụnanya ya karịrị anyị na nghọta, udo nke ọ na-enye mmadụ apụ inye ya,
o kwesịrị otuto, haleluya. Ịma mma Chukwu, ọ na-apụ ịkọ ya, ịhụnanya ya karịrị anyị na nghọta, udo nke ọ na-enye mmadụ apụghị inye ya, o kwesịrị otuto, hallelujah. Praise be to God Almighty. Lord, we thank you. I exalt your name for today. Thank you for this lesson. Heavenly Father, please, I pray that you will use this lesson to help someone, even if it's one person or two. Lord, let someone benefit from this lesson, Heavenly Father. I pray that you will continue to help us so that we will treat our body, according to how you want us to treat it. Whatever we're eating, whatever we're drinking, Lord, let us remember that this is your temple, Lord. Let us be cautious of what we do with it, Lord. Let us not put illness or sickness upon ourselves. But Lord, we need your help. We need your guidance. Be with us, Lord. Help us, Lord. Help us to make the right decisions, Lord. We thank you, everlasting Father. And people that are already sick, please, God, I pray that you will heal them, Lord. Please stretch out your healing hands, Lord. Thank you, everlasting Father. Continue to take care of us and continue to help us to continue to want you more, Lord. I thank you for everything. In Jesus' name, amen. All right. No. Bye bye, remember to subscribe if remember to subscribe so that when I release another lesson, you will get it as quick as possible. And remember to share to other people. Okay, this lesson may help someone. So remember to share. All right. Bye.